Nke a bụ Abụ Ọma isi nke 140 malite n'amaokwu nke 1 ruo na nke 8, isiokwu egwu nke ịgba nkwa. Si n'Ijipt pụta, mgbe ụlọ Jekọb siri na ndị na-akatọ okwu pụta, Juda ghọrọ ebe nsọ ya, Izrel ghọrọ ala ọ na-achị. Oke osimiri hụrụ ya wee gbalaga, Jọdan chigharịrị azụ. Ugwu niile buliri elu dịka ebulu, ugwu nta niile buliri elu dịka ụmụ atụrụ. Gịnị na-eme gị, oke osimiri, n'ihi na-agba ọsọ? Gịnị na-eme gị, Jọdan, n'ihi na-echigharịla azụ? Gịnị na-eme unu ugwu, na unu na-awụli elu dịka ebulu? Gịnị na-eme unu ugwu nta, na unu na-awụli elu dịka ụmụ atụrụ? Gịnị na-eme unu ugwu nta, unu na-awụli elu dịka ụmụ atụrụ? Mmiri jupụtara na mmiri, gbanwee ọnwụ kọọ isi iyi mmiri. Mgbe Izrel si n'Ijipt pụta, mgbe ụlọ Jekọb siri na ndị na-akatọ okwu pụta, Juda ghọrọ ebe nsọ ya, Izrel ghọrọ ala ọ na-achị. Oke osimiri hụrụ ya wee gbalaga, Jọdan chigharịrị